Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọchịchị etiti ekwuola ugbu a na ha na onyeisiala mba US Donald Trump amalitela mkparịta ụka n'ihi iji oyi jara ịwakpo mba Naịjirịa iji kpochapụ ndị omekome na-eyi ndị ọha egwu. Maazị Nnamdi Kanu emela mkpesa ugbu a n'ụlọ ikpe okpecha ọgwụ ala anyị ma rịọ ya ka o wezụga nchebe ikpe ọchabiri n'abalị 15 nke ọnwa Disemba afọ 2023 nke bụji okwu ikpe ya gaa n'ụlọ ikpe ukwu etiti. A ga-echeta n'ụlọ ikpe mkpegharị nọrọ n'abalị 13 nke ọnwa Ọktoba afọ 2022 tọhapụ Nnamdi Kanu, ma n'ụlọ ikpe okpecha ọgwụ mechara nye iwu ka ọ malitekwa okwu ikpe ya n'ụlọ ikpe ukwu etiti. Aka chịburu steeti Rivers Chibuike Amaechi akpọkọla ụmụafọ ala anyị ka ha jikọta aka ọnụ ma nwee otu obi n'oge ntụliaka elu afọ 2027 n'ihi na a pụrụ imeri onyeisiala Tinubu. Ụlọọrụ NAFDAC ekwuola na a ga-amalite itinye n'ọrụ mmachibido amachibidoro irepụ mmanya ọkụ agbanyere n'akwụkwọ sachet malite n'ọnwa Disemba afọ a. A ga-echeta na ndị ụlọ sineti nọrọ na nso agbarụ ihu ka nkesa mmanya ọkụ sachet jiri na-arị elu ọjị. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.